That's what I got. N'eziokwu Igbo dị ụtọ nke ukwuu. Ya mere anyị na-eji anọ ebe a ka ụbọchị Thursday niile wee na-akwalite asụsụ Igbo n'ụzọ pụrụ iche, wee na-ekwu ka o si eme n'obodo n'ụzọ dị iche iche. Nke tata onye ka o si adị na ọ bụ ihe na-eme n'obodo ka o si eme ka anyị na-ekwu n'oge nzukọ na Solid FM. Akara eji eweta anyị bụ 100.9. Abụ m Chizzy, anyị a ga-agbapụ ọsọ ozigbo. Ifo ma ọ bụ na ị nọrọ na mba ụwa ebe ọ bụ na ị nọ, ị ga-anụgo na ndị ntorobịa ụmụ okorobịa na Naịjirịa, ọkachasị na ndịda Naịjirịa ma ọwụwa anyanwụ, apụtago wee na-eme ngagharị iwe kemgbe, wee na-asị na otu ndị ngalaba uwe ojii ehibere ka ha chụọ ndị omekome, ndị ji egbe ezu ori ụkwụ elu ana, na otu ha si alụ ọlụ na ọ bụghị ihe eziri ha ka ha na-eme, mere na ndị ntorobịa pụtara wee na-aga ngagharị iwe na ehibere ndị SARS ma ndị na-eji egbe ezu na-eme arụ dị iche iche. Ọ bụziri ndị ntorobịa apụtasị na na-achụ ndị ji ụzọ nzikọrịta ozi ọgbara ọfụ eme mpụ, wee mechaa kpọọ ha na ha bụ yahoo. Nke mere na a na-asị na-alụ aka na ọ na-abụ afọ ụmụ ntorobịa nọ n'ụgbọala dị mma ma ọ bụ kee ekike dịka oke nke ha si gbaa, ụfọdụ kpọpụe ntị, nwoke kee isi, ma ọ bụ afụ na ekwentị o ji na ọ bụ ekwentị gba nọiwe ka o si dị, ha akpụrụ ya ahụ wee taba ya afọ. Oge ụfọdụ akpụrụ ya jee n'ebe ụlọ akụ ọ na-edebe ego, wee jiri ike mee ka onye ha ego dọpụtara ha ego n'ụlọ akụ nke ya. Ụfọdụ bụ ndị a na-atọrọ, ụfọdụ ka a na-alụta aka na a na-egbu n'ụzọ dị iche iche. Ihe a bụ ịkpasu ụmụ ntorobịa iwe apụta na-eme ngagharị iwe ugbu a. Okwu so ya na ihe a butegasịrị na ihe ọ na-ebute na ihe butere ụmụ ihe a niile, ka a ga-esi wee hazie ya bụ ihe mụ na gị na-ekwu n'ụbọchị nke taa. Ofu nwoke nwafọ Igbo, ihe na-eme na Naịjirịa na mba ụwa, ọkachasị ka o si metụta ndị Igbo, anọgoro n'obi anyị ugbu a ka anyị tinye ya ọnụ, maka na akpụfụ efu na awa eke. Ọkwado ekene m gị, kene ụmụ Igbo. Ndị Igbo biri n'ọnụ. Ọkwado enogonu na ụfọdụ ma ihe eji mara gị karịrị akarị, mana achọ m ka ịtụpe egodu ha azụ na nke ahụ eji mara gị tupu anyị na-aga n'ihe anyị ji bịa.
ndị Igbo ekele n'ụlọ nne na nna mụrụ m maka na anyị nchaje n'ụlọ ụka ga-eme m baptizim ama m na ha kwetara na ha mere njọ wee mụọ m maka ha kwụrụ ụgwọ agbamakwụkwọ kwụọ ụgwọ baptizim asị na awụchapụrụ ha nje ekere ụwa ajekwajiri ọmụkwa ma achịkọkwa na m bụ njọ amazi m ebe esi mepụta njọ ebe awụchapụgoro nne na nna m nje ekere ụwa a mụgharịrị gị mana nna m na nna m emeghị njọ wee mụọ m hụ ha mana ihe mere bụ ka m na baptizim ha bụ Jude sikwa na mbọchị dị ebere chukwu na-emere m ebere kamgbe ndị ndụ emekwara ndị Igbo ebere afọ nna m bụ ude nta mana nna nna m ihe eji mara ezinụlọ anyị bụ ndị ụmụ ọkwọdụ ọkwọdụ bụ ndị na-ebu ọdụ eyi ha na-egbu opi ndị ọcha na Baịbụl ha na-akpọ ha herald ha na-egbu opi na ihe bata n'obodo na-eji ime emume n'obodo nna m mere ya o wee maa mụnwa na-ekwu kemgbe na ihe a na-eme ndị ọkwa menekwa n'ụzọ a ga-esi wee bụ eme ihe ọ dị mma ekwurekwu ahụ mekwara ihe ndị mmadụ ji karị mmalụ m n'ala Igbo bụ oge mụ na ofu fada tikọrọ aka ọnụ wee chọọ ka anyị mezie ihe dị n'ala Igbo na mgbagbu ọwa a na-akpọ fada ezigbo ya ka ndị mmadụ ji wee mara ya mụ na ebe ihe rụkọrọ ọrụ oge ahụ otu ka ọtụtụ ndị mmadụ ga-esi wee ka wee mara m ọ ga-adịrị gị na mma mana ihe ị na-eme ugbu a bụ ikwu ka ose ada n'obodo ihe na-eme n'ugbu a bụ ekwurekwu Chukwu ya eme mana ka m kwesịrị akwụkwọ gụọ English ka ndị ọcha si ebi ka ha ji arahụ ụra ka ha ji eteta n'ụra ka ha ji eme ihe niile wee pụtazie wee jụwazie onwe m ọ dị na ndị be ya anaghị alahụ ụlọ na ya anaghị eri nri ka a ga-esi wee bụsa nka na township na n'obodo ndị ya si na o mepere emepe afọ ọkwa m mgbe anyị nọ n'ime obodo a na-akpọ ha ndị obodo atụrụ mana nkịta ya chọpụtago m na ndị ime obodo na ha ma ihe ha ji wee kpọọ ha ndị obodo atụrụ ọ dị mma oge ị nụrụ na ụmụ ntorobịa na afọ na ndị ntorobịa pụtara ọ bụzi ndị ntorobịa ka ha na-achụ wee nọọ ndị yahoo mana Naijiria hibegasịrị ndị na-eyomi ndị mpụ na ọ bụ ndị ji na-eri ego ndị mmadụ n'ụzọ n'ezie na ndị na-asị iwere nke a eri eme ga-ewekwa na nke a dịka ndị EFCC, ICPC na ụfọdụ ndị ọzọ dị iche iche mana ọ ndị a bụ ndị asịrị ihe gbasara ego mmadụ na-ewe na ụzọ na-ezighị ezi na mpụ ma ọ bụ ndị na-egwu ndị mmadụ chandum n'ọha na-apụ ya mana nke ndị a na-akpọrọ ha afa sị na ihe ha kwesịrị ịda na-eme bụ ndị ji egbe ezu ori ka ha kwesịrị ịda na-achụ na obe osike ka e wee jide ha oge ịnụziri na ndị ntorobịa apụta na kulie wee sị mba na alụ ga-akwụsị na alụ ndị a na-eme ga-akwụsị kedu ka ị fụ ya kedu ka obi dị gị Chizzy mmasị obi dịtụ m aṅụrị mana achị m obi n'aka maka na ọ tụghị m n'anya na ndị ikorobịa enyeghị ya anya eziokwu ndị uwe ojii mere ihe a ga-eji wee mewe ọgbaghara ihe o ji wee dịtụ m aṅụrị mana ndị ụmụaka Naijiria ebidogo lụwa ihe anyị rụrụ oge June 12 siwe ọnwụ na gọọmenti ga-adịrịrị otu o kwesịrị ịdị maka ogwe oge ologide ndị mmadụ akpuchi ọnụ mezie onye ọbụla na-ezu ori otu ndị na-achị si ebu ego anyị ka mmadụ nche nyere isizi wee na-emesa nwanne ya omume ọ dịrọ m njọ n'obi na a na-eme ihe a na-eme mana ndị na-asị alụ kwụsị ọtụtụ n'ime ha bụkwara ahụ ọtụtụ n'ime ha bụkwa ndị na-aba nke megara nke ya o were agadi nwoke mụ na ya na-anọ na Facebook ọ bụrụ na enwe ndị ji afịa wee na-asị na iweta 50,000 tii na bankị nwanne enye gị 100,000 wee jụọ ya sị biko ọgụ apostiri ihe a ọ sị na aka na ọbịa na ọgwụkwa ihe ma maka ya mana eji afịa a na-asị ya papa weldon nke a mana ọwa okwu ya a ga-asịsị na ọnwazi ndị ga-achụ ndị ori a ga-achụ ha maka ha na-eme ndị mmadụ arụ mana ọ bụzi onye esizi ya eje chụwa ndị ori ya na owe atọ nkwuo gbatụgharịa zuo okwu mmadụ ori ọ dị mma na nghọta nke gị ka asụzi anyị ka etiwa akị oyibo ozugbo
ndị a na-ekwu maka ya bụ ndị SARS. Gịnị bụ ọrụ ndị SARS na nghọta nke gị? Otu afọ ha si wee dị N'oge ha na-alụ maka na ugbu a na-asịgodo ha nọdụgodo wee bupụta ndị ọzọ. mana ihe afọ na ya bụ na ajọ si chenji akwa ma chenji afa nwere ihe dị na ya. Mana ihe mfụ n'ọrụ ndị SARS ka m si ghọta ya ọbụgodo n'afa ha asị na Special Anti-Robbery Squad na ndị ewepụtara iche ndị pụrụ iche ka ha na-achụ ndị oji egbe ezu onye na-ejide onye ji iPhone oji egbe. Ọ maka ihe m ji jụọ ya bụ na esi na ndị na-eme ya na ndị na-asịkwa alụkwụsị na ha nọ n'onwe ha na aka ha adịghị ọcha. Ịma na oge anyị gụrụ akwụkwọ asị anyị na knowledge dị interdependent and interrelated. Ya bụ ofu aka lụta mmanụ ozuo ndị ọzọ. Ebe ha nwa ndị uwe ojii ndị nke n'ọnụ ịma na ndị oji egbe ezu kịta ha ncha niile banyere na 419 na-agọrọ ndị mmadụ. Ha nwa na onwe ha bụ na ha afọ ọzọ ha ga-alụ akwa ndị mmadụ na-abụkpọ iyi na yad ọjịjịkpọ ndị SARS. Ọ bụ ọrụ ha ihe anyị na-eke anyị na-asụrụ ụmụ ntorobịa iwe a ji pụtazie si na mba na ọ bụ otu na-ewe ọrụ eke eziokwu. Mana ha nwa na onwe ha na-esi na ekere ọrụ eke onwekwa ka ha si eyomi ya na ndụ nke ha ma na ndụ ha kwụ ọtọ ha ji wee si alụ kwụsị because asụ ya n'oyibo a sị he who goes to equity goes with clean hands. Ihe a na-ekwu bụ ụfọdụ n'ime ha tupu na iwu Naijiria na iwu Naijiria tupu ịma mmadụ ikpe ma ọ bụ tupu isi na mmadụ n'ezie na ọ bụ onye dị otu a enwere usoro ị ga-ejide ya ị ga-ekpe ya ikpe afụ na o mere ya n'ezie. Ọ bụghị na mmadụ pụta na-eri ego ma ọ bụ na mmadụ pụta dị ọcha na-agba ụdị ụgbọala ụdị anyị na-agba apụta n'ụzọ asị gị na nsi na ọtụtụ n'ime ha asị ọkwa m na mmadụ ncha maka ị na-anya n'okporo ụzọ kịta ma ọ na-asụsụ ụmụaka na-asụ kịta onye riri eri nke a ha ncha niile bụchi uche ndị ori maka mgbe gịwa na onwe gị na-ewe nke mmadụ onwezie mbọsị ozuzi ị na-ejizi nwaanyị n'aba iwe jizikwa wee zuo ori ahụ asị nke eji egbe na mma ezu onye ji okwute jidekọ mmadụ n'isi narị ahịa ọkụ amrọbrị gọọmenti ọ bụ sọsọ onye ji egbe onye ọbụla ji ọsọ egbe ka ị kwuru onye ọbụla ji ihe ọbụrụgodo okwu ọnụ ka iji nwaja mmadụ narị ahịa ọma dị armed maka onye ahụ atụwa gị egwu na okwu ahụ i kwuru na enweghị ihe ga-eme ya. Mana eche m na ya jide ihe ga-emerụ mmadụ ahụ aka dịka osisi na mma ya bụ armed wa na asọ na sọsọ egbe ewekwa ndị ọkpọ ha ọkwado ewe ndị ọkpọ ha n'ịgwa gị eziokwu ka osisi ọkacha ndị mere training ndị azụrụ azụ ndị na-akwụ ọkpọ ha na-eje ọzụzụ ndị ekperime na-eje ọzụzụ enwere ebe ha ga ma ha ga-echa gị aka kịta mgbe ezinụlọ. Mana ka anyị wetazi ya n'eziokwu otu o si aga ugbu a ha kwuru ya si ka ndị a na ha achọzi ya ndị ọchịchị wee nụ ya wee si n'ezie ebe unu si na na-achọzi ya ngwa ka ha ndị SARS unu si na ha kwụsị ọrụ ha asị ha alụzina ọkwa nke a gosiri na ndị ọchịchị na-ege ndị ha na-achị ntị. Mana gịnị meziri ha ka ji ụmụ ntorobịa ka ji n'ọnụ ama ka na-asị na ha ekwu okwu ya kedu kịta nọ na-agafe n'ụzọ aka a na-eme ngagharị iwe na-achọ ha SARS akwa ndị moto niile na-aga n'ụzọ kịta akwa mmadụ anọrọ ọsa aka otu tinye ego n'aka ọsa aka otu etinye ego n'aka onye ji egbe kwụrụ n'ụzọ na-ana ego bụ amụrụba ọ dị yi yunifọm oyi yunifọm maka ya gba ahụ ka onye na-agafe na-eyi ego ji a na-atụ egwu ọ bụrụgo element of threat na ọ bụrụ ndị ọcha na-eteretị onye ahụ na ọbụkwa na o meghe ihe a ijiri force jiri ike
wee mee ya ka ihe chọgharịa ahụ na ndụ ya asị na kama ihe ga-afere ya ahụ ka enye gakwa obere 15 na ka eze ndụ ọ dị mana nke a bụ na-ekwetago a wee na-asịzi ebe ekwetago si na ha chọzi ndị a gịnị mere ajụjụ gịnị mere ndị ntorobịa ka ji nọrọ na obodo dị iche kịta ka ịbịa n'okwu ndị ntorobịa si na o nwere ebe mmiri si wee baa n'opi ụgbọghere ndị yi uwe ojii na-apụ ndị mmadụ ihe n'ụzọ ji iwe n'ihe ha dee ha na-ana gọọmenti ha na-ekwukwa okwu ka a ga-esi wee mee ka e nwee ezi ọchịchị na Naịjirịa ya bụ na ihe ọzọ abatago ọtụtụ ihe ndị ọzọ batanya ọ bụ ọzọ ka akwụsị mụọ na onwe m n'ebe a mụọ na-achịkwu ha na na-ezu ndị omenala ori na nke ahụ ga-akwụsị ndị ụka na-ezu omenala echi ka anyị ga-ekwu nke omenala ahụ ka anyị apụ ha nke echi bụ ka anyị na-ekwu omenala mana ihe a na-ekwu bụ nke na-emegide nchekwala omenala bụkwa afọ enye ndị mmadụ makwa nnọọ ndị mmadụ nọ n'omenala makwa nnọọ ọkụ ndị mmadụ bụ ihe dị n'omenala onye iji ejedebara akpa ọgwụ ya onye ka anyị asị nna okwu nke a ga-adị echi mmadụ ga-ezuru ori ka anyị wee n'ike mmadụ ga-ezuru ori ihe ndị ọzọ na-agụ ịchọrọ ịkọwara ihe ndị ọzọ ndị ntorobịa na-agụ si na ebe ha sigoro na nke mbụ bụ na ị rụtụrụ aka si na ọ bụrụ taa ka a na-emebi ihe asị kwụsịgodo ndị SARS o kwụsị na ndị ntorobịa enweghị ntụkwasị obi na nke ha kwụsịrị mere ha ka ji nọrọ n'ụzọ enwekwana ntụkwasị obi ha ka nọrọ ọ bụrụ na agụụ na-agụ mmadụ yi gị nne agụ ijela ha ụlọ ha enweghị ntụkwasị obi ha na-ekwu ma ha anyị na-akwụ n'ụgwọ ọkụ a na-akpọ electricity tarif mmiri ọkụ mana nke ọkụ ịrụtụrụ aka ndị na-afụ maka ndị ọrụ oge a chọrọ ịgba abụbọ ọrụ ha si ka akwụsị ha na ha ka na-akpa emechazikwasị ndị ego ndị ọkụ tinye n'ọkụ ha wepụ dogoro aka na aka na-akpa nke ahụ nke a bụkwa ụzọ ọzọ a ga-esi na ọ dịkwa ka ndị ọchịchị na-ege ndị mmadụ ntị ihe mgbara bụ 160 n'ebe mgbara aka akpatawa nke ahụ aka ọ dị mma ewe ihe ọzọ iche na-ewepụ ihe ọkụ a na ihe ego a tinyere na mmanụ a nọọ ya na ka na-akpalite ụmụaka obi ha ka ji nọrọ si na ha ekwere nke m fọdụ bụ na asịzi onye ọbụla ya kwuwe nke bụ uche ya olu nke m gụrụ agụ olu ihe dịka 18 a ka na-achọkwa a ka na-asị na iwu bụ na ọ ga-agbanwe na nke a ga-eme ihe ọbụla gbasara ọchịchị edechara ya ebe ahụ ndị ọzọ jiziri aka ha tụnyewe nke ha ka a na-ekwu ihe a ka ndị na-achị isi obodo Naijiria na Abuja machiziri ngagharị iwe si na ihe a mere na ha chọzi ngagharị iwe na Abuja a na-ekwu ka a na-ekwu ụfọdụ ụmụaka asị na ndị isi agba okpu na-achọpụtakwara ha ka ha na ndị ụmụaka na-aga ngagharị iwe na-akwụrịsịzi emebi ma ihe iche na ihe a na-enweghị ebe ha na-ebute ka ọ ghara ibute ọgba aghara. Kedu uche nke gị? Uche nke m bụ na a sị na agadi nwaanyị daa ndị ada na agba ọgụwa ihe ojide ụtọ ihe dara na mmiri ndị isi ojii achọwado ihe mere ha ọ mgbe kwetazie na eke oshi wee bido ka a ga-eji wee kwụzie na eke ọ ga-esi wee kwụsị. Ọ bụrụ na anyị achọghị ime otu ahụ ọ na-abụ agụgụ oge mmadụ nye gị 2 naira ijeje lacha swit isi oke dị karịgodo nke taata ma maka echi ma maka next arọ na-abịa ọma nkwụsị. Anyị ga-ebidogodo n'ụlọ ana chezie ezi uche mara ebe o bidoro na ebe ọ kwụsị. Ọ bụrụ na oge dị eji m nwayọ chibitia nwe obere chibitia ihe mere na bụ na a si onye chọwa isi ọchụ agawa n'ụzụ ụzụ mụọ na onwe m fụ obi na-anaghị etinye ya bụ na ndị bịa guzobere anyị ụdị ọchịchị anyị nwere kịta dị bụa. Ofu bụ ndị na-akụ isi n'ala, ndị nke ọzọ bụ ndị na-esikwa ana.
na okpukperechi ha ha ncha si na be nna ha wee gara ije bịa na ana ndị isi ojii wee kpagbuo ndị isi ojii. Ana m agwa ndị na-ebere anyị ọchịchị bụ ndị ọcha akpụ si obodo akpọ ha Britain. ha bụ ndị na-esekpu na nkwu a na-esekpu azụ n'ụlọ ụka na ekpe ekpere. ya bụ na omenala ha ga-ajụ ihe ị na-ekwu bụ maka na ofu obodo bụ ihe bịa hazie Naijiria. maka ịmara a na-akọ akụkọ akọba ndị haziri Naijiria ka gbakwa mgbọrọgwụ Naijiria ọ na-ebe ọsọ gbaba ha gbakwuru ụgbọ ndị Britain. ndị Britain nwere ndị ha na ha kpara nkata ihe a ga na-eme na Naijiria nọnụ before Britain bịa na north na mgbago ugwu. otu ha si achụ onwe ha bụ usoro otu ndị nna nna ndị na-ebi isi na anachi wee dobe ya. ndị Britain bịa na wee fụ na ndị a enweghị nsogbu ha na ha wee kpaa nkata sizie nọ ndị a ka a ga-enye ọkwa ka ha na-aga ka a ghara inwe nsogbu. akwa ofu onye tie mkpu obodo niile tie ebie isi na nsogbu adịghị na otu a ka mma. ọwụghọ ndị Igbo ọ na-aba apụta mmadụ ise ndị na-abịa n'okpuru okwu osisi e ga-ekwugide okwu ndị Igbo na-ekwu ọchịchị eche ya bụ na ọchịchị ekwu uche ahụ. ka ị ga-esi wesị mmadụ ya je kpa nkata na ị ga-ebu mmanya akwachadvik ị ga-asị mmadụ ya kpa nkata na ị ga-ebu mmanya ị ga-asị mmadụ ya kpa nkata na ị ga-ebu tin ya na Jos ka ndị Yoruba ka ị ga-asị ha kpa nkata ka ha ga-ebu kokoko ha ya ha wee fụ na ndị nke nọ n'ugwu enwego ihe a na-akpọ sistem of gọọmenti ka ha si achị nke ha n'ofu onye tie mkpu onye ọbụla ntị isi na asị nke na ha ndị enweghị nsogbu n'ọha nwa ka ha ga-enye ọkwa n'aka iji mewe ihe ha chọrọ ka ha mee na ha nwa si na Naijiria wee pụọ na nke a na-afụ anya aka nji wee sị na ọ dị bụa. mana ihe ọzọ nche ịgwa gị na mbido n'ebe 1485 trade agbasa unu ezi obodo ejeje kpụtazie ndị nwere itochi n'obodo were bọtụrụ that is karama kwọta ha isi tie ha na nga ewee sizie na pacify ndị ahụ dat na-emekọ ka ha jụọ oyi ekwezi ihe ị na-ekwu bụ ọchịchị eji ike bịa eji ike mana ihe m na-agwa gị bụ na mgbe ahụ nọọ eze obodo na-achị mgbe ahụ n'Europe na ebe ndị ọcha bụ ofu. mgbe ahụ Germany ụmụ ihe anọ ha dịcha mana ofu onye na-achị onye ahụ na-achị mfo onye nwe na-enye ndị mmadụ ikike ndị ọcha ibe ha ikike ịbịa n'Afrịka ebu akụ na ụba. ndị ọzọ wee fụzie ihe na-eme wee si na ihe nnukwu ebe ha gbasawazịa ma na India ma na China na ebe niile buo ihe adakwa a na-ebu a na-agba. ọ dị mma ebe apụtagoro mata ya akụkọ a niile ka a ga-esikwa onye ukwu n'ọkwana ọ bụrụ ịkọba akụgide akụkọ ka a ga-esi wee koo ukwu ụwa na-agwa gị ma ọ dịkwa mma ịkọ akụkọ maka ọtụtụ ndị mmadụ amarọ mana ịma na a ga na-echigide echibe maka ya enweghị oge. a ga-esi wee kwuo onye ukwu ụwa bụ inene ebumnobi onye gị na ya na-eme ihe efu na ebumnobi ahụ na ọ na-eme ya aga ga-ejeje domie anya n'ihe ahụ ọ na-eche na ihe ọ na-eme ka ị nwerụzie ka ị ga-esi. ọ sị na ya pụtara n'Afrịka gaa n'etiti Afrịka niile gagharịcha n'afọ ofu onye oshi nke ya na-afụkwa onye na-ya ayịyọ mana na ha chọrọ ka ha wakpo ndị a wee chịba ha ka a na-eme ka ha na ọ nweghị ihe ọzọ a ga-eme na-abụghị ijeje tirie otu kperechi ha na otu kperechi ha na-enye ha ikike ha ji akwụwa aka ọtọ edele ede. onye ọzọkwa bụ mekwukwe ụdị ihe ahụ bụ Leopold Senghor the second of Belgium oge ọ nọ na Congo. ofu ihe ahụ si ndị fada na-eje ebe ahụ unu ekwekwana ka ndị anụ na-eje na omenala ha maka na omenala ha ịmara a na-ewere okwu a na-ewere okwu ịbanye n'ime omenala ahụ. ana m agwa gị ebe mmiri si banye n'ofu Igbo ọ bụghị na omenala m na-ekwu na Leopold ji ọnụ wee kwuo ihe a bụ ihe na-eche ndị a ịma na egwu egbe ka anyị na-ekwu maka ya eji eburu ihe mmadụ ihe a bụ ihe anyị na-ekwu maka ngagharị iwe ndị ntorobịa maka na gịnị mere maka na eji egbe ezu ori ya
ya na ndị anụ aga na okpukperechi ha si n'upu ha isi na ya na ha na-aga na ya na ha na onwe ha ga-echekwa onwe ha ha abụrụzie ka m so ya n'oyibo murderous competitors for their own wealth. Kedu ihe ana m compete for mụ na mmadụ na-azụ akụnụba m isi n'obodo oyibo dafee agụ na-asa ada mmiri na-asa abịa ebe a bụrụ akụnụba m esizi ya meje ejije kperuchi m ka ọ chekwabe m n'aka gị. Na ihe dị n'ime awụ ofu bụ na anyị ga-ejigodu asị na onye na-agakwu Chukwu na-agakwu Chukwu n'aka mkpụmọtọ. Anyị ga-ahapụgodu uche ori ofu anyị hapụ uche ori anyị wee na-ekpeziri Chukwu si biko nekwe ndị anyị na ha na-eme ihe ịfụ na ihe ọbụla tara akpụ ihe ọbụla siri ike na inwe ezi obi iji eso Chukwu Chukwu ga-eme ya oji rasite ma mmadụ mgbe iji wee weta ihe na-achọ. Ọ bụrụ ugbu a ka ị gbanyere ekwurekwu gị dị ebere na ngwo ọkwọdụ ya na-atị ọnụ n'okwu anyị wee na-ekwu maka ngagharị uwe ụmụ ntorobịa na-agagharị maka nke a sị na maka ihe na-eme n'obodo gbasara ndị ngalaba ojii ehibere ka ha na-achụ ndị ori mana a sị na ha hapụrụ ọrụ ha na-eme mpụ ụfọdụ n'ime ha na-egbu ha n'ụzọ na-ezighị ezi ka a ga-ezie ya na ihe na-apụtagasị na ya ugbu a na iwu ka ndị obodo si azakwanụ ndị a na-achị ka a si azagasị ihe ndị ntorobịa kwuru nke mere na emechazi esizi ọ dị mma ọ bụrụ si na ka SARS kwụsị na ha ekwego ka ọ kwụsị wee hazizie ụzọ ọzọ wee hibezikwa ọzọ asịzie na a ga-azụ ndị ahụ ọzọ n'ụzọ ọzọ. Ọ bụ ya ka anyị na-ekwu ike na anyị nwere ike ịjụ ajụjụ nke gị mana akara ka eji wee jụọ ajụjụ bụ na ị nwere ike ịgagodo na ije na YouTube ije na Kpakpando TV na YouTube ugbu a wee kirie wee zite ozi nke gị wee jee sonyere anyị na Kpakpando TV ka ị wee na-afụ ihe anyị na-eme ị na-ege ị na-afụ ya ị na-afụ anyị na-aga na-akparịta zite ozi nke gị wee kwuo ebumnobi gị na uche nke gị n'ihe niile nke anyị na-ekwu na ya. Mana ị nwere ike ịkpọzi ugbu a n'akara ekwentị a 090-097-110-009 maọbụ nkịtị 99-231-119. Ị nwekwara ike ịkpọ na nkịtị 7-5-5-9-1-009. Mana biko ịkpọ akụ n'ọnụ ndụmọdụ ka anyị chọrọ. Ọ bụ ebumnobi gị mana ebumnobi gị bụrụ ebumnobi ndụmọdụ ọ bụghị ịkọ ọnụ ọ bụghị okwu ịkpa ashị ka anyị chọrọ. Gwa m afọ gị na ebe isi akpọ. Ekele m o ka ị mere nwanne gaa n'iru afọ m efuna gaa n'iru. Anọgọnụ ka mmanwụ nne nọ na ekwuru na alụ ọrụ si gbalịa okwu n'okwu amaka. O ji akọrọ anyị akụkọ ihe mere mgbe gboo ndị chere anyị n'ọchịchị ndị na-echekwa ala na ndị ga-akụ isi n'ala. Ifuga ebe ọ zutere anyị a bịakwasị na-ewepụ nke ndị polisi a na-akpọ SARS n'oyibo wetakwara anyị ọzọ a na-akpọ SWAT n'oyibo. Anyị bụ ndị Igbo anyị adịghị ebitere n'ala mgbe gboo anyị adịghị isi n'ala ịhụna n'ọnọdụ anyị. Onye dada nkịta gote enwe ihe ntụpụ ka nọ n'ọdụ ya n'uche nke m a ga-akwụsịgodo ka izizi akagburu akagbu uche nke abụọ enwetara anyị etinye isi na mmiri ka onye ha anyị tapara n'ime mmiri mara ka a ga-esi meju ha tupu eweta ọzọ ka enye godo ohere ọ bụrụ na a ga-esi ọfụ n'ọrụ ewere ọrụ ya bụ na mmanya ochie ọ na karama ọkụ mmanya ochie na-ewetakara mmanya ọkụ gbanye na karama ọkụ echezọ ọzọ tọrọ atọ aga ka ha ghara iji n'egbe agbagbuchi mmadụ niile agbagbuchi anyị onye ga-adịzi ndụ. Ekele ụmụ unu.
Daalụ ana daalụ. Afa gị na ebe ishi akpọ. Ekele gị ndị ebe ishi akpọ na afa gị o. Ada anụchakwa ihe ị na-ekwu. Biko kpọghachi ya za ada anụcha ihe ị na-ekwu. Ọ dị mma. Ka nwere onye nke. Afa gị na ebe ishi akpọ. Ekele m ọsọmadịna. Ndị afọ Igbo gị. Gaa n'iru. Brother, I'm not taking a problem. One them mother. Ala me ayi ton now. Na aya mara ko ni aya wo mo ai. Iwo so ayi ka ti ri ayi ka ko fun da wa la ono. Kita ndo mo le teto amara ele agara ma ti ha ji ku ite tu ha ti ke ebido kita bibie la ma mo to jeji onye ntemba ha lo titi owo ibindu le ma ya odu ke kira ayi la ke owo ijumu le te ta de enwe jo ni kula lobuda ha la ma ha wo te o ma yi bi ti na bendu ma do lu ma ni na do bi Ade ma ke ka ndị ọzọ tie ọnụ. Biko ha ba mi de ni bi ti o ko ya le ya la ugbo kwa o ka ya yi ani na me ku o te to ni ta yi la ju ma ta kwa kama o ko ha ba we te jo ko ka yi zo Daalụ. Ajibo ndị ka ime. Mmọnwụ shi na-ekene gị. Ajibo onye nke anyị na-ekene gị. Ifugono ka o si gbatakwuru na mba obodo anyị dịka ọ na-ada ụmụ ntorobịa. Nke a ka bụ mbido ebe ọ bụ na anyị bụ ụmụ ikorobịa na ụmụ agbọghọbịa aghọtago na ọ dị mkpa itinyekọta aka ọnụ iji were ofu olu wee kwuo na obi adịrị anyị mma ka a si akpata onye agwa n'obodo anyị. Ifugono na o nweziri ka o si gbatakwuru na nwoke ụmụ ikorobịa onwe ka o si nyaba ezigbo ụgbọala na-arụ ka ọ bụ o jiri ezigbo ekwentị ọ bụrụ arụ nke ka nchọ bụ na nwaanyị ga-ede ka o zute onye ọbụla ọ bụ ya na ya o nwetara ndị anụma ndị otu anụmanụ na-asị na ha bụ staafụ ya bụ nwaanyị ọ bụrụ nsogbu asaghị na ọbụla bụ staafụ na akabụgo staafụ na-abụchigo staafụ wee si na ọsụ asị ihe ka mma mana ọ ka bụkwa okwu ndị ahụ ndị a niile kpatara arụrụ anyị dị iche iche na mgbe ha ka nọ n'otu SARS o nwebeghị ihe anyị nụrụ emere ha ọ bụrụ na a chụpụtara ha chụọ ha ncha niile n'ọrụ ọ bụrụ na o nwere ike ejigide ha ncha niile kpoje ha n'ụlọ ikpe ọ bụrụ na a chọpụtara na aka ha dị n'ihe ọjọọ na-asị na ha dị atụọ ha nga atụkwa na ofu ndị anụnwa kịta ka aka ga-akwụ ezite otutu atọ anụnwa na-ekwu okwu ya wee na-ajụ biko ị na-asụzụ ndị anụnwa kịta anụnwa na ha si ebe ha n'ọpụta ugo ha n'ọkwa dị elu ka ha mewe gịnị ka ha mewekwede gịnị ihe na-atụ ịgwa ndị ma onye isi uwe ojii na obodo anyị bụ Naijiria bụ biko ọ bụrụ na ị ma na ndị anụnwa dị iche iche mkpa ọ ka mma na iwepụrụ ihe niile dị na ya bụ otu ndị anụnwa na-asị gị na ha bụrụ mmadụ n'ụzọ na-ezighị ezi ndị anụnwa na-asị gị na ha bụrụ mmadụ n'ụzọ na-adịrọ mma ịkpọdebe ha Ajibo ị ka nọkwa ya ọ dị ka otibiela ka ha Ajibo ada anụsikwa olu gị o ada anụsikwa olu gị nwanne mana ọ bụrụ na ị ga-akpọghachi ya azụ Ajibo bụ onye nke o kwuru wee na-enye ndụmọdụ a ka anyị na-eche wee bụrụ na o gbubiri wee ike kpọghachi ya azụ ka anyị wee na-ewekwara okwu gị echiche niile na okwu niile ndị na-akpọ ebe a na-atinye ọnụ niile ha na-atinye bụ echiche nke ọ bụ echiche nke anyị nọ n'ọla ebe gwa m afa gị na ebe iche akpọ nne ka ị mere ị nwere afọ Igbo ọkwa ịhụ polisi Naijiria ọ polisi na-achịkwa obodo na-egbu echi nke
na-ekwe na Amerịka taa Ọstrịa bụ ndị chi Amerịka nke mere Rọshia enwe ike ịnọgharị ewe ka ọbụgasị adị oke ọ na-anụ anọgo m gaa n'iru so ihe m ọ polisi na-ejikweta obodo ọbụla na-aga n'ihu iwekwara Amerịka ịmara ihe ndị CIA na-eme ịga na Rọshia ịmara ihe ndị KGB na-eme eje Britain etu a ọ bụkwara na ndị na-achị anyị bụ ndị sekuriti na-ebuzi ndị be ha etinye aka n'arụrụ mmadụ ozugbo hapụ ịga owepụta Naijiria ga-esi ihe wa bidokwa ị ga-anọgharị ọ dị ka ịgbanyere ekwurekwu gị maọbụ na ngwa gaba n'iru do ya nkenke ihe niile na-achọ ịkọwa bụ ọbụ the entire police force Nigeria niile a ga-atagharị orientation ha si eche uche ka ha si eme maka na ha emeghị okwu ya uwe oke iche ji aba ha ka nke a nkịta ọbụkwa ka ọ bụ daalụ ọ sị na ihe ọ na-ekwu bụ na a ga-azụ ha azụ gwa m afa gị na ebe isi agbọ bee ya nkenke polisi Naijiria mgbe mbụ ọkwa ndị polisi na-amị na-echekwata obodo kedu ihe ndị anyị ndụ na ndị nche anyị iwu Naijiria ejighị aka ịnụ polisi ihe na ha na-ekwu anyị eme polisi nke aka anyị ndị polisi ndị nke nọ na ndị amị echekwawa na anyị iwepụrụ anyị ntụwasụ na saasị anyị nke ọmụmụ ọrụ ngwa polisi nke aka anyị na ọ ga-akakwa n'ụmụnwa tiri ndị nke na ndị nke na-abịa ka ha mee ndị mmadụ nde by force ndị ewu na ọtụtụ nwe ya nke ugwu ka anyị batakwa ebe a bịa kwuo akwado ịma na oteena imirikiti na-ekwu na ihe ga-aka mma na nchekwa obodo bụ obodo ọbụla ogbe ọbụla na Naịjirịa iwe ndị nche nke ha ịrụtụrụ aka na ihe gbasara omenala na gboo a na-ewe ndị nche a na-ewe ndị nta a na-ewe ndị dị iche iche a na-ewewe ma ndị dibịa ha na ndị nche obodo na-alụ ọrụ obodo ewe na-adị n'udo na ọ bụrụ na ọ ga-ekweme ụfọdụ na-ekwu ka ugbu a ka e kwesịrị onye ọbụla na-hazie nchekwa obodo ha ka ha si chọọ maka ihe a mere na ndị Yoruba mechaziri wee sụọ nke hazise nke ha wee were asụsụ ube ha baa ya afa Amoteku ha na-arụta aka na ihe a dị ka agụ na-eche obodo agụ na-eche mba iso na ndị a na-ekwu na ọ bụ ugbuazi kịta ndị ntorobịa pụtagoro kịta onye ọbụla pụtagoro na ihe ndị ụfọdụ na-arụtụ aka na-ekwu ka haziere Naijiria haziere nchekwa obodo na ọ bụ ugbu a ka ụfọdụ nwere ike ije n'obodo ha jiri ọdịnala be ha mara ndị be ha echebe be ha dịka ndị nche obodo be ha ka ihe wee dị mma ndị ugwu ahazie ndị ma obodo ha n'ugwu echebe ndị ọwụwa anyanwụ ndị ọdịda anyanwụ ha hazicha ụmụ ihe ha niile ndị obodo echebe obodo nke ha ka udo wee dị iso na ndị na-ekwu ya ọ bụrụ sọsọ na nso na ndị na-ekwu ya atalụ m ya afụfụ ekpochie m na nga ha oge a na-azọ ka ọchịchị onye kwuo uche ya dịrị n'obodo Naijiria ọ bụzi kịta ọkọnya omee nji wee nachi jeje n'ebe ka anyị si wee hazie ebe anyị akwa mana mgbe gboo anyị nwekwanụ ndị nchekwa obodo dịka nke ndị amị enwere kịta maọbụ ndị polisi enwere kịta onye ọbụla ihe na-eche obodo dị ọtụtụ ndị mmadụ maara ihe ọ ga-agba eme obodo adị mma ọ na-ahịa ahụ
ime nzuzu na bunu na ndị ụmụ ọgbọ gị bụ ihe ga-maghị umi ọkụ. Mgbe ndụ obere aka m oge a na ndị be anyị na-eti mmadụ akpankara bụ akpịrido. A na-anụ mmadụ ogiri. Polisi dị n'ezinụlọ ma mgbe ahụ nwa bụ nwa ọha. Mana ewe ka a ga-esi megide ụdị ihe a nachi azụ ya. Gbam. Ka ka ga-esi mee? Ka e ga-esi wee mịa bụ onwe nwoke si man na know thyself as no Plato. Malụ onwe gị. Ka ị ga-esi wee mụ onwe gị. Jee malụ ka Chukwu si wee si gị na-ebi na be nke gị onye ọbụla. Otu ahụ Chukwu si wee nye gị biri ome. Mana ụfọdụ ndị anyị na-arụtụ aka ọkachasị ndị ndịda. Ụfọdụ n'ime ha ihe o ji dị ka o si dị bụ na ụfọdụ bụ ndị Igbo na-anọchite anya ndị Igbo. Ụfọdụ n'ime ha bụ ndị kwe na ndị ekwe. Ụfọdụ ekwechaghadịrị n'ihe gbasara ọdịnala ma ọ bụ mara ihe anyị na-akọ ihe gbasara mgbe ochie a. Mmadụ aghọtaghị onwe ya mere ya. Ya ka m ji wee si na a ga-ejebe n'isi ọchụ. Onye chọwa isi ọchụ ya chọwa ya jere n'ụzụ. Ndị maara ya na ndị na-amaghị ya otu a mụ na isi wee na-ekwu kịta akwa mgbe o nwere ike ịgwa mmadụ okwu asị na ọ bụ ya na ọ bụ ya emechaa nwayọọ ji nwayọọ wee ghọta ihe niile ama mma ofu na otu ntabịa ya. O nwere ndị na-amaghọ mana ọ bụghịzi maka ya ka ndị maara ga-eji wee mechie ọnụ dịka ngagharị iwe a na-eme kịta. Ịhụ na ọ nyere ihe ndị mmadụ obi aghọrị n'aka nwogodo ka a ga-esi wee mee ndị mmadụ ebi ntesị mba na ihe gọọmenti n'agbanyeghị ihe ọghọm niile dị na ya na ndị mmadụ ka nwere ike ịbịa kwuo n'uche ha. Akwa anyị na-ene nke ndị obodo a na-akpọ USA na polisi gbara mmadụ egbe. Ndị mmadụ apụta n'ụzọ na-eme ndị gọọmenti na onwe ha ndị na-achị achị na onye uwe ojii ka onye uwe ojii tọgburu onye ojii onwe ndị a tọgburu atọgbu ha karịrị akarị ihe a ndị sasị nke eji ụkwụ zọgbuo ma ndị eji ụkwụ zọgbuo ma ndị agbara egbe. Akwa ụmụ obere nwa onye nke nọ na paakị n'ebe a na-eme egwuregwu ọnwa ihe ome nwa 17 years ajụjụ na asaa ọnwa ihe ome agbara agbatuo ha ya ịfọ ha ịfọ na ihe a na-ekwu ebigo na ebe ihe si ebe mmiri si wee baa n'opi Igbo anyị na-emezi ka ndị anwa na be anyị hapụ ka anyị si eme na be anyị egwu a na-ekwe mmadụ ihe a na-apụta nkịta anụ a na-eme boyfriend girlfriend everywhere. O nwere mgbe ndị ebere imekọtatụwa mmadụ ime ndị ụmụnna boys na ndị ụmụ okorobịa dị n'ebe ahụ eje ọgụ ya. Ọ dị mma anyị na-ekwu maka ngagharị iwe ndị ntorobịa na-aga ajịba ọbụla ị ga-akpọghachi anyị azụ ịkpọghachi anyị ka ịkụpụ ndụmọdụ gị anyị na-enye onye isi uwe ojii ka anyị nwekwara okwu unu na-aga mgbe afa gị na-ebichi akpọ ekele ndị ka ị mere nwanne a na-ekele gị mmụọ Chinne ọchụ iyi ya gaa n'ihe ogbuzuru police, I think Nigerian police force, and I have here force na police. All the big are sitting out at the morning. The day I have here force na police, you have Nigerian police mobile. The country car police, all man touch. In the area, can I see force? In there, all we have at a heavy Jesus force out really the Maria. I keep it. Then the only clear Jesus and the Bona. You check off my phone, open you to do good, open you to do good, or we can be make a name. Makana take all the things in room at the na uji. And they could see you Chabula in the charity, you tell me zero the airport. One more good to go, can't talk about seeing again for this. We are doing about Roara and Akama. Ngwa daalụ Igbo na-ekwu daalụ Igbo na-ekwu daalụ afọ gị na-ebichi akpọ ngwa tinye ọnụ okwu bee ya nkenke biko achọrọ m ka ndị ntụlikwu bụ ka ndị ka isi ochi anyị Igbo
ha apụghara nke national secretary ka ikeke Igbo na ndị biko ka malite ga-emesi ime bikọ ndị Fulani na-agbakwa ndị Igbo ga-esi ezigbo steeti na-abụ ibetago ka anụrụ ijiteki ọba anyị ike ọdịnala ọbekpele wotera pastọ ka mbọ ma ndị fere achị meji Igbo jere njọ nke ọzọ bụ ka anyị obi afaka onwe ife anyị ji anyị ga-eji kpuchi anyị Igbo bikọ ndị ya yabakwara niile anyị Yoruba ekpuchi anyị ba daalụ ị mana a na-ọba atụọla ọmala atụọla ofekofe isi ya n'ọchọ gwa m afa gị na-ebe isi akpọ afa gị na-ebe isi akpọ ana m anụ ihe ị na-ekwu gaa n'iru ndị ka ị metụọla ya Igbo yele eye na ebe ị nọ we ka ọ dị biko ebe ị nọ we ka ọ dị ngwa ị na-asị ka a hapụ ya n'uche nke gị ọ dị mma isi ka a hapụ ha ngwa daalụ ịma na uche ya dị ya daalụ ọ ya bụ ihe a na-ekwucho ya dị ya njọ gwa m afa gị na-ebe isi akpọ ọ dị mma afa gị na-ebe isi akpọ afa gị na-ebe isi akpọ ekele m mmụọ bee ya nkenke Chizzy, ihe iwe dị m n'otu na-ekwe anya ibe nkenke ịkwụsị SARS ịkwụsị SWAP ọ bụghị ya debe nsogbu dị ọ dị ihe na-abọ m ga-ekwu kịta nke mbụ kedu ebe onye na-achị obodo anyị nọ nke abụọ akwụsị Naijiria Biafra abịa ekele m unu uche ya dị ya njọ ihe anyị na-ekwu bụ maka ngagharị iwe ndị ji egbe ma ọ bụ ji ike anara ndị mmadụ eju ori ha na-arụtụzi aka na ọbụzi ụmụ ntorobịa na ndị ji mpụ na awọ site n'ụzọ ọgbara ọfụ nke nzikọrịta ụzọ ọgbara ọfụ bụ ndị ha na-akpụzi imirikiti n'ime ha na-atọrọ ha na-egbu na-achọrọ ka ihe akwụsị wee mesịa ndị na-achị obodo wee sị ọ dị mma ebe unu si na ha ka akwụsị ha wee hibezie ọzọ esizie na SARS wee wepụta SWAT ọkwa ya ka anyị na-ekwu maka ya gwa afa gị na-ebi isi akpọ afa gị na-ebi isi akpọ ekele m biko kwụsị okwu ike kwado a na-ekene wee gbalụọ na nwere ndozi mana nwerekwa ibe na-enwere ndozi n'ụwa asatọ ọnwụ ndị ntorobịa ka nkenegoriwe ebe ọ bụ na badikego n'ụla wee mara na ibe a na-eme adịrọzi mma n'obodo a esi na nke tat abara na trat ọmụmanya gbara ụka agbanye na bọtụrụ ọgwụ isiokwu webụrụ ọ bụrụ ọsọsọ ndị Igbo ma ndị SARS bụ ebe nsogbu dị n'obodo a bụ Naijiria atalaba ebe niile nwere ebe nsogbu na-adịrọ kama na nke ndị polisi bụ na nke ebe bụ na anyanyere ọkpụkpụ n'onu wee were ọkpụkpụ anyawere taa isiokwu webụ iji esi n'isi mmiri wee dozie mmiri aka ndị ka obodo dị mma site onye obodo Naijiria ka Naijiria dị mma ekelekwe m mmadụ ojiji ọgbaba dị mma nke a bụ okwu maazị Eruche cheta na okwu niile na alụ niile ndị niile na-akpọ n'ọnụ ka na-atụnye ebe abụ echiche nke ọ bụ echiche nke anyị n'ụlọ ọrụ anyị na solid 7711009 maọbụ 09023111009 iwekwara ike ịkpọ na 0705 0791009 ịkpọ anyị ịtụnye alụ dị mma akọ n'ọnụ
ka okwu wee mee ndị mkpọrọ nke maka ndị na-anaghị atacha aka anyị na-eti mana ọ bụ efu iteghete efu itoolu asaa asaa otu otu efu efu na itoolu bụ akara ekwentị ga-eji wee tụọ na-enwekwara ike iji efu itoolu efu abụọ atọ otu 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 efu efu na itoolu wee tinye ọnụ n'okwu ka anyị wee mara nke gị ịkpọ anyị ibe ya nkenke ka o wee kwuo anyị wee mee gwa m afọ gị na-ebe isi akpọ Okoye ndị ebe isi akpọ gaa n'iru Wapọpụta ka ma mbụ ndị isi ama onye isi ndị ọkụzụ na onye isi ndị enugwe ụfa sịkwa kedu ya na ndị ọjọọ na ndị ọjọọ nọ ebe a ka ekpere ikpe ha nụrụ ọbara ọ bụghị onye nụrụ ọbara iwerekwa etinye n'ọkwa ọbara aga na-eke ka ọdụ egwu eje anyị nọchara afa ije na-eme gọọmenti a ihe a ga-eme abịa eme na-ewebisi ọ ya bụ ụfọ ya fe isi anyị ọnọkwado obodo a ọ dịkwasị aghọtazi onye a dịka aghọtaghị ha na aghọtazi m ihe ọ na ebe ọ na-arụtụ aka akwado tupu anyị na ihe ndị niile kpọrọ kedu ihe i chere na ọ bụ uche ndị na-akpọ ugbu a na ihe anyị niile nụchagara na nzaghachi okwu gị ihe m chere na uche ha na nchịkọta ihe niile ekwu bụ na onye ọbụla chọrọ ezigbo ihe mana ọzi ka a ga-esi weta ezigbo ihe ahụ ka onye ọbụla kpọrọ nọ na-amachahụ otegokwa ebido chọba ka ebe o wee n'isi mana ọ kwara ndị na-asị esi chụpụ ndị mmadụ ndị na-alụ alụ ka nke ọzọ onye ya achụ ndị so maka onye ọbụla na-eme alụ dịka ndị n'ezinụlọ ihe nwatakịrị ego eji egote ife si ofe egusi nna apụtasị fụ na ofe egusi ya ka ọ dịrị mma ọ ka m ji wee na-asị na ajụwa m na o nwere ukwe anyị na-ekwe n'ụlọ ụka oge ahụ bugoro ụzọ chọba na eze nna na ezi omume ya ijechara ya ụka agwụnara ya ego a ka anyị nara ndị ọzọ anyị chọrọ ijikwa n'ihe dị isiokwu ọ dị m gwa anyị afa gị na ebicha akpọ ebe gari with another title. SW 80 SARS with another title. Okay, we'll go here and go.
so isi ike na chọọchị ha kpamkpam ya ka m ọsọ amaka ejire chịfụ achị otukwendo ụdị tinyerikwa ahịa ọzọ ka m kwufu ihe ahụ ka adịchi nyere ebe o si erite bụ nke a ihe a niile na-egbu onye na-egbu adị egburu mgbago ugwu ụzọ na mgbada ya ka a chịkọtara mba ka ha ji ezi anyị nwere mba ihe a jọrọ ajọ njọ ọbụla ọbụla na-eme mgbago ugwu okwu n'eji nke a bụ na a na-eme na mgbago ugwu sọ na mgbada kpa aka ejire chichi oge akara ekiri oge akara ekiri daalụ mana ha bụ ndị oshi daalụ ka ndị ọzọ tinye ọnụ n'okwu daalụ ngwa daalụ afọ gị na-ebi iche akpọ afọ gị na-ebi iche akpọ gwa ya afọ gị na-ebi iche akpọ kwụsị okwu ike ezi nwaanyị ka nwaanyị kpọrọ ngwa Danielu Chisom ngwa jụọ ọnụ akụziere ha ka agaghị na-agba reform ka ndị ga reform godi ha ka ndị bi ya ga reform ha ọ bụ ndị na-eme ka ha sere ga reform ha ijikwu na na-ajụjụ na-ajụjụ ego mana onye na-arịkọ adị ọ dị mma ka ewepụ ha ọya chọrọ ọdịdị ha atọ onye ọbụla ya onye ọbụla chi obodo onye ọbụla chi ezinụlọ anyị chọrọ gosi onweghị ihe ọma ọbụla a na-eweta iji gosi na ha na-emere anyị bụ ndị ha na-achị achị aka ndị n'obodo ndị ọzọ n'obodo oyibo ma obodo dịgasị iche iche ndị ihe na ebe a na-eme ọfụma daalụ anyị na-ekele ndị na-ekiri anyị na YouTube na-ezipụta anyị na afịa eji ebe a ezipụta ozi nke gị ndị na-ezipụta ozi ma na-ekiri anyị na YouTube nwekwara ike ije ebe a ugbu a ya bụ iji ruo na site n'ekwentị gị ebe a ije banye na YouTube wee chọta Kpakpando TV wee sonye ebereziri anyị ruo ebe anyị sọbskraịbụ ọkụ iwe na-afụ ihe niile nke anyị na-eme na-eweta ozi oge ọbụla anyị na-eme ihe ịkwalite omenala na ihe Igbo n'ụzọ pụrụ iche dịka Chisom kwuru ugbu a gosiri na ọ bụrụ dị sọsọ na ndị ntorobịa ma ndị ntorobịa nwoke na ndị ntorobịa nwaanyị maka na ụdị oyoyo na-apụtagasị na ijekwa n'ebe a na-eme ihe a ịfụ na ụmụ nwaanyị ka ọ kazizikwa ma ndị kwu nwa n'aka ma ndị gbọ nke ha ma ndị dị ime na-ebu ngagharị iwe na-ewe wee na-echetasị na ihe a ajọka ha waburu ya n'isi ụmụ nwaanyị anyị pụtaziri ugbu a na-ebe na ihe a na-ewe ka ọ dị oge ị na-afụ ụmụ nwaanyị bịa buziri ụzọ ekiti n'ime so ekwesị ike n'ihe kedu ka isi fụtazie ọnọdụ anọ na ya ugbu a ọ bụ na n'oge ahụ a na-ekwu a ga-ejikọ ọnụ dịka ukwu azịza n'orugo na omemego ihe ọbụla nwere oge olugo omemegokwa ihe si ike ọgbara nwaanyị na-egosi ị ga-afụ ezinụlọ nwoke bụ onye aghụrụma mana nwaanyị ga-ejisi ike zụọ ụmụ zụpụta ya ihe mere bụ na ahụ na-achazi onye ọbụla nwa onye ọbụla jizi eze ka ekwere kịta ụmụ nwaanyị pụtazie mana ka m gwakwa agụ akwe mana mgbe gboo n'obodo mebie ụmụ nwaanyị bụ ihe na-apụta dịka na ụmụnna ụmụada na-edozi okwu obodo mebie ụmụ nwaanyị bụ ihe na-abịa dịka ọ bụrụ na ọwa be anyị asị na ụmụ nwaanyị yiri ma agwọ wee na-ngagharị iwe ibu ndị nwoke ịfụtara ebe ohi ya ugwu gbam ọ ya bụ ụmụ nwaanyị wee bụrụ ịgaghachi n'ọdịnala anyị ha na nwoke ịkpọ ọha iru ọnwụ ka ị na-anwụ nke a jebja na-apụ ya ya bụ na o tenarị ndị gboo ji wee ka esi echekwa obodo udo wee na-adị wee na-eme akpa udo ọ bụrụ na ichekwa akpa udo n'obodo ka m gọlụgofu ihe mere na ekwuru m ya na ndị ebe mgbe agha bịa n'ụwa o nwere ihe a na-akpọ ugwu eke nwoke ezema achibiti ya ọ bụrụ ugwu ezema agbaja niile bịa n'ori ọwa wee bịa rie nri n'oge agha ọ chekwara ọwa ụhụ gbarụkpọ
ọ dị maka m were ofu onye ka ịbịazie ka achịkọta maka oge na asịza anyị kwarapụ ka ofu onye a ka m were nke gwa m afọ gị na ebe iche akpọ ọ dị mma ọ dị maka m were onye nke ka anyị wee na-apịachizi ọ na-egbubizi egbu afọ gị na ebe iche akpọ nwaanyị afọ gị na ebe iche akpọ nwa bụ eze ngwa nwanne gị anụrụ na gị wabụzi anụ izizi na anwụ mmiri ọma eweniwe mana oge ụfọdụ ọ na-abụ achụsị aja ma afọ ya udere ọ dịka ihe mere na be ndị ma ọ gaa n'iru onye nke anyị ya were ego moto jụọ aja ọ gara ịkụziri mmadụ ihe o nwere ihe o kwuru chọrọ ịmụta ọ ga-abịa echi na m na ya ọ bụ na echi ọbịa echi wepụchukwu ka ndị ọcha si wee bido iche ma popu ma ihe enweghị nchọ ka mmụta ọmụmụ ka a na-amụ ọzọkwa obere ihe m na-atị elu ụmụ ikolobịa bụ ọkwa ifuru ọnọdụ ha nwetara kịta ndị oyibo na-akpụ ya chans ha nwetara kịta ha na-izie ya na-agaghị enwetakwa ya ọzọ na ndụ ha ọzọ ọtụrụ mụọ 60 years coming ha nwere ọnọdụ a ha wetara kịta mee ihe niile ha ga-emesozi obodo ha mee ka enweta ihe a na-akpọ restructuring n'ọnụ ndị oyibo ha nwere ọnọdụ a ha ga-enweta nwe ya ma ha lụzuo ya gọvanọ anyị aya ha tielu ha aka maka na ha pụta ha na-achọ imebi ọnọdụ nke ha ha nchaghị esiri ihe a na-eme ụmụ ikorobịa unu kpachara unu nwere ọnọdụ unu nwere mekwuo n'ụda ahụ maka restructuring ha agaghị ekwe mana unu nuwe otu ụda nọ ebe unu soro nke ndị taasụ ọ dị mma ọ dị mma oge na-asịza ya kwarapụ daalụ nwabeze daalụ ọkwa ịnụgoro ihe e kwuru ị ga-abịa ọ dị mma na nkenke maka oge na-asịza ya kwarapụ na mpịachi okwu nke gị na okwu ndụmọdụ gị ị na-aduzi maka na oge asịza anyị kwarapụ afọ m ka Francis kwụ m n'azụ ama m nke o ji ama m na o ji egbe ka mma a ga-atịrị ya aka n'akpa okwu ndụmọdụ nwere n'ebe ndị Igbo onye ọbụla mara na ọ na-abụ ihe sie ike onye ọbụla achọwachie anyị na-asị chi nyere m aka anyị na-asị chi nzọba anyị na-akwụkwa na chi gị dị mma ndị Igbo onye ọbụla jee yo ọ bụrụ na ejighị egbe echi ka ịkọwara ha ihe ọfụma n'oge ọdịnala mana nke ọzọ bụ sọpụrụ nne gị na nna gị ka ụbọchị gị dị ogologo ọ dị mma biko ndị niile gere anyị ebe ọ bụla isi gee anyị okwu niile akpara ebe a ọ bụghị ebumnobi ndị Solid FM ọ bụ ebumnobi ndị niile kpọrọ akpọ mana maka na uche onye adịghị ya njọ anyị wee na-asị biko ka ị na-eme nke a mekwa ihe iwu kwadoro onye ọbụla fesi anya maka na ife isi anya ya bụrụ ike nkwụcha abụghị ụjọ jee kiri ihe niile ka anyị mere na Kpakpando TV anyị nọ na YouTube ije na YouTube ifu Kpakpando TV wee soro ebe a sị na ịsọbskraịbụ ka e wee na-afụ ihe niile ka anyị na-eme ọ ga-adịrị nwoke ma dịrị nwaanyị mma ọkwado ekwuola na anyị ga-emechi ya ike wee kwuchie ya ike na omenala echi na ọkwa elekere anyị 3 kpọmkwam ọ bụ ka anyị si eme ya cheta na abụ m Chizzy anyị bugharị ọnọdụ ugbu anyị na-ele afịa wee na-emezi ụmụ ihe ndị ọzọ niile ka anyị were ime n'ụbọchị nke taa ka ọ dịnụ Music